ndị mmiri mmụọ mmiri yes ha ji une alụ ọrụ ọfụma ha jikwa mmanụ anwụ alụ ọrụ ọfụma ọtụtụ ihe dị ụtọ ka ha ji alụ ọrụ ọfụma mana ọ bụrụ ozi une niile a bụ ihe a dụ na be nkịta bụ nke ya bụ nke ahụ a na-enye ha maka n'ihi na ịfụrụ onye ọzọ ka ọ na-enye ndị mmadụ une ịpụọ n'ahịa igolu une bụ nke bịara abịa maka na une nke anyị nwe na be anyị kpọmkwem bụ nke a kwara ada Igbo na ọ bụ une Igbo ọ da atọchara ụtọ ọ na-epe mpe ụfọdụ na-akpụ ya omimi ya bụ nke Igbo mana ihe ahụ ịfụrụ na-agwọ ọya dị iche iche mana ọya ka eji achụ àjà mana na be anyị mana na ndị na anyị so dịka ndị Yoruba ị ga-afụ ya eweli ya chụọ ya bụ àjà ọha nwa bụ ndị mmiri bụ ndị ọnaga ka a na-ebupụrụ ihe n'ụzọ na ọbụpụrụ ihe na junction ọ dị ma ọ bụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị ọ bụ anyị na dibịa ọzọ chi mere eze ọzọ chi ayawa eze na akparịta ụgbụgbọ ọ na-akọwara anyị ihe bụ aja dị iche iche ka ọ kọgara anyị ugbu a asị m na ụmụ ihe a niile ọ bụrụ eziokwu na ndị dibịa ụfọdụ anaghị edebezi mgbo mana ihe a ji pụta ihe a bụ ụnanụ ka o si akọwa ya na ya pụtago ọ bụghị nke mmadụ ga-eji machaa ihe na gboo asị na-edekọnata ha ya ọnụ na-enweghị ka esi kụziere ya mmadụ na ndị mmadụ ada aghọtazi ya ọkwa na ya bụ mbọ anyị na-agba ịbịa na-akụzi ụmụ ihe a niile ka ndị Igbo natawa mana na Chineke kere ndị Igbo kere ha ka ehi ha ji echekwabe ha wee na-adị mma ụnụnụ gosi ka o si kwuo maka nke ose ọjị na ụmụ ihe ọ kọgasịara anyị ego abịa imegodu na owe gị wee mere ya mana ụfọdụ bụ ịkpọọ ha sị gị na ị ga-abịagodu nọọ iji gosi gị na ụdị ebumnobi na ịhụnanya ya were o ji wee bịa na-akọwara anyị ụmụ ihe a niile ka onye ọbụla na-eweta mara na ndị Igbo na Chineke gozi ha gozi nke ukwuu ọ kọkwara anyị gbasara ihe gbasara aja anị na uru ọ bagasịrị akara ekwentị a ka ị ga-eji wee kpọọ ya na ọ bụ na emesịa na isi ebe a pụọ ọ bụ 0803277877802 ya bụ 08032777802 bụ akara ekwentị ị ga-eji wee kpọọ dibịa ọzọ ya bụ ọzọ dibịa chi mere eze chi ayawa eze anyị ga na-agbapụkwa ya ọsọ ọzọ ịkọwanala anyị ụmụ ihe ndị ọzọ mana dịka m si kwuo ewe ụmụ aja ọ na-abụ ije n'ụzọ ị na-afụgasị a na-adọgasị ma achịcha bekee o ma ego ma ihe ndị ọzọ ụfọdụ ejiri isi anụ akwa ọkụkọ na ihe ndị ọzọ niile ndị ahụ sokwa na aja ekene ụmụ gị ekenekwa Igbo na-ege anyị ntị n'onu o so na aja ọ bụrụ ọsọ na be anyị ka a na-achụ ụdị aja anwa kama na aja ọbụla niile a na-achụ dịka m si welu mmalụ wee na-emekwa ka Igbo ibe m wee mata bụ na nke ọbụla nwere ihe ọ na-alụ mụ ga-eme ekene ka m kọọrụ gị obere ihe a ka onye ọbụla na-ege anyị ntị ka ha nwee ezi nghọta enwere ọtụtụ aja onye dịka Moses dịka eji wee kọọrọ anyị na akụkọ nke edelu bụ Baịbụl maka na ọ bụ ozuru mba ọnụ bụ ya bụ akụkọ o mechara ya bụ aja anwa o chinye aka n'elu ugwu oge anwa ndị obodo na-abụ na anụ ọgụ na-aza ana obodo nke Moses wee na-emeri ha ya bụ nwa amadi wee chụcha aja anwa wee gaa n'olu n'elu ugwu usoro aja anwa bụ ka o wee merie ndị nke ọzọ o wee chinye aka n'elu o chinyekwa aka n'elu a ndị obodo nke ya a na-emeri ndị agalụ agha na be ha mana ike gwụbụ ya aka anwa chietebe azụ ndị nke ahụ emeribe ndị obodo nke ya akwụkwọ enwe mere ka anyị mata na enwere ndụ bịara ofu ihe na-emenụ ewee zipụzie mmadụ na-abụ bụ ikolobịa ofu uwe jide ezi ya n'aka nne ofu uwe jidekwa ya n'aka ekpe ihe eji wee mee ya ụta bụ ka aka ya wee nwee ike n'olu n'elu ozugbo anwa ejidere ya anwa anyị mekwere ka anyị marụ na emechezikwelu mba na anwa bụ ndị nke Moses na-anọchite bụ ndị Israel mechie wee merie n'agha anwa ofu ọkwa ofu aja ka ọ chụrụ enwere usoro aja anwa enwere ihe aja anwa sịrị na a ya eme tutu mmeri anyị wee dị ile enwere ebe a ji wee bịanyelu ya bụ nwa amado aka
nke anwa bụrụ ofu enwekwa ebe ndị mba Israel anwa gakwara agha ọzọ ya bụ na ọ bụ sọsọ n'ala Igbo ka a ha na-achụ aja na mba niile ụwa niile ruo echi ka ezi ihe mere ụfọdụ ji akagbuzi nke mụ ka ga-abịakwa na ya e wee na-emeri obodo anwa na-emeri obodo anwa nwoke ahụ wee nọkọta wee tie wee sị mba na-enwekwa na ofu asụsụ mmụọ ya ka maalụ na kama ọ ga-abụ na be ha na ndị ayaba kpochapụ be ya wee were ihe niile dị n'obodo a bụkwa ya na onwe ya na ofu asụsụ mmụọ bụ na onye ọ bụ ya bụ onye ochie elu ịnọ na oche eze ya na ya nwa ga-ejizi aka ya were ya chụọ aja na ya mekwa ya onye anwa na eluigwe n'ụwa ga-enyezi ya mmiri n'ebe ndị a nọ ama one na imirikite one bụ ndị na-ebe anwa dịka eji wee dee n'akwụkwọ anwa ya bụ nwa amadụ gakwa nweta nwa ya anwa agakpọtara ya nwa ya anwa o were ya chụọ aja dịka mba na nke ha na be ka ha chiwelu dị akwụkwọ anwa bụ baịbụl mekwa ka anyị malụ na ngwa ngwa nwoke a gbuchiri ofu nwa nwoke ya anwa kwesịrị ịnọchi ya n'oche eze obodo anwa merikwelu ụmụ Izrel ma nye ha ọsọ ihe m ji wee na-akọrọ gị ihe a bụ na aja niile a na-achụ dị iche iche enwere ihe eji achụ ya ihe eji achụ ya bụ ịmata asụsụ mmụọ anwa ịmara ihe o riri wee nakpuo bụ onye ị na-achọ ka ọ banyelu gị aka ịmana dịka anyị si wee kwuo okwu mụ sị gị na ndị be anyị kpọrọ mmụọ na-eku ume n'ala mmụọ na-ewepụta mgbọrọgwụ niile na osisi niile a anyị na-eri na mkpụrụ osisi anyị na-ata na anyị nwere ọfa karịa aja anị ọtụtụ obodo wee na-efe ya ebe ọbụla nwee ka ha si wee na-akwado aja ana ha mana nwa onye ọcha kpọrọ ya nikromansa bụ ihe a kpọrọ ya bụ mkpụrụ obi anwa na-atụ ume mana enwechakwa ọtụtụ afọ ọzọ akpọrọ ya and m ga-akọrọ gị enwere ihe eji akpọnye ya bụ aja ana enwere ihe eji akpọnye ya n'obodo ọbụla ọ bụrụ na ị na-aza ana m tata ya bụrụ na ị ka m jide ego kalụ mmalụ mmadụ enwe okwu m ga-agwa ana n'onu m agbanyeghị ego ọbụla ị nwere ihe ha erinwu ya kama ana ahụ akụgbuo gị ọ dị mma mara ewe ihe m jụrụ anyị nọ n'ala Igbo ikwutukwara ya si na oge ndị a bịara na ha ji ma nduru nke ha bịa jiri ma oke nke ha bịa mana ugbu a ụfọdụ ji nke ha achụ àjà ọ na-adị ile tinyekwa ya na ịnọkọta mmadụ ejiri achịcha bekee nke bụ biskit sweet na mmanya ọtọ bịrịbịrị ihe ọtọ bịrịbịrị ejiri ya na-achụ àjà ndị nke ahụ niile ọ bụ ọ na-adị ile o kwesịrị na anọ n'ala Igbo jiri ụmụ ihe aka mere ahụ achụ àjà ekenekwa m gị ekenekwa Igbo na-ege anyị ntị nke bụ eziokwu bụ na ihe onye riri ka o nyere chi ya akwa mụ na gị na-eyi tata ọkwa agbara ọfụ ka ọ bụrụ nke anyị melụba akwa ajị ana tata ị na-eyibe chi gị akwa ọ bụrụkwa nke ochie anwa ka ị na-achọ ọkwa nke ọfụ anụnwa ị ka na-eyi kịta ihe ọbụla dị mmadụ mma dị chi ya mma ihe anyị na-achọ bụ kedu nke anwa bụ nke kpọmkwem bụ iwu mmụọ anwa eji ya achụ àjà mana m saa gị ya bụ ajụjụ ma sị gị ma nke anwa bịara abịa ma nke dị ebe a na ọ na-anabata ya ya ihe m ji wee sị gị na ọ na-anabata ya bụ gịnị achịcha nwa bekee obodo gịnị ka eji eme ya ede ka ọ bụ ihe ọ bụ ọya bụ achịcha ezigbo achịcha ede ụfọdụ n'ime ha ụfọdụ n'ime ha bụ gịnị ọka akwọlichie ya mmụọ maalụ ana ya bụ mmụọ na-eke na-erikwa ọka maka na ihe ị na-eri ka ị nyere chi gị ya bụ na ihe akasịkwa na anị ọ kasịkwa n'ihe eji na ihe dị iche bụ na anyị nwebụ mmadụ bịa mee gịnị megerie ya kpọgarịa ya afọ ọzọ mana nke bụ eziokwu dị n'ime ya bụ ọ bụchalụ mmụọ anwa niile na-eri ihe anwa agwara ọgwa maka na ịya ha ga-eweta mmanụ nke anyị kpọrọ mmanụ osikapa ya bụ mmanụ bụ granọt oil weli aba mee mmanụ ahụekere ibe weli aba mee na ị na-eji ya atụrụ ndị iche nni ihe ị na-eme bụ na ị chọghị ka ha rie nri anwa ị chọrọ gị ihe niile iji welu goo ya bụ ihe na gị n'iyi ihe a maalụ bụ gịnị wetara ha mmanụ anwa bụ nke si na nkwụ ị na-aweta ihe m na-ekwu kịta
iweta mmanụ anwụ bụ nke si na nkwụ bụ ọdịnala, ha ga-anụ onu gị. Iweta mmanya si na ọdịnala, ha ga-anụ onu gị. Nkwụ dị ụzọ na-abụ, enwe nke bụ eshiri eshi, ọ maka ya bụ eshiri eshi anyị na-aṅụ, ha na-aṅụkwu ya. Mere o ji wee bụrụ nwa onye ọcha mee nke ya na be ha, o wetara ya anya ebe a yikwelu nkwụ eshiri eshi anwa, anyị na-ejikwa ya akpọ ndị ichie okwu. Ọ dị mma. Kedu ihe na-eme mmadụ achụba aja? Kedu uru na awọm dị na achụba aja? Tupu anyị agbapụ ekwentị ka ndị mmadụ wee soro tinye ọnụ n'okwu a. Na dịka ya bụ ihe si welu dị, ihe eji achụ aja bụ n'ụwa ezuchelu onye ọbụla, bụ ndị mmadụ na-aza oge ụfọdụ asị na uwe ezu oke. Aja a na-achụ bụ ka gị na ndị mmụọ zụkọrịta ahịa. Ka o ji wee bụ ịzụkọrịta ahịa, anọ m na mba ofesi ka m were ya kịta. Onye a nọ n'obodo anyị ebe a, enwere ihe dị ebe a na-adịghị na mba ofesi. Onye nọ na mba ofesi wee kpọọ m sị m, nwanna, na ọ bụkwa na m gwogotere ya ihe a, na ndụ ya ga-adịkwa mma karịa ka o si wee dịkwuo, maka na mụ na ya na-adị na mma, na mụ na ya na-eme ihe anyị kwuru. Mụ ga-ezigara ya ihe anwa ka ọ wee dịrị ya na mma. Ọ ga-afụkwa nke bụ mkpa m, ọ ga-ezitekwere m ya, ụwa nke m adịkwa mma. Ihe ọ bụ wolu nke a bụ nke ị chọrọ, nye m nke bụ chọrọ. Ahịa mmadụ na mmụọ enweghị obodo anaghị azụ ya. Ya bụ ịchụ aja. Ọ ya bụ ịchụ aja. And onye dịka ha na ya na ụwa na-azụ ahịa anwa, onye na ụwa na-azụ ahịa bụ onye kelee n'igwe n'ụwa, maka o kechara ihe a niile nyechie ya, wee na-ewere ya obere obere na-enyekwe n'ukwuu. Ọ na-aṅụ mmiri, ọ na-enye mmiri, o kelu mmiri. I wee fụzie na ndị nke ọbụla bụ chi ọbụla nọ n'ebe ọbụla akpọrọ ya, unu ewere ihe na-aga enye chi ukwu anwa. Ọ ya bụ aja a na-aga achụrụ ya. Ọ bụrụ na ị gee ntị oge ụfọdụ, maka ka ha na-amụta n'aka anyị ga na-amụtakwa oge ụfọdụ n'aka nke ha, dịka ndị nke bịala ọbịa na be anyị. Ị ga na-afụ ya ruo echi, asị gị na ha wụrụ ọbara ha ji wee chụọrụ mbụ nwa ya, ha ji wee chụọ aja, ma atụrụ ha ji wee chụọ aja, were ya chie ya n'iru ya bụ ọbara, na ewolu ịdụ nsọ ya niile na ihe niile dịka o si wee dị, wee na-echechi ha n'iru kwamgbe kwamgbe. Kedu ihe eji wee na-enye ha anwa? Ihe eji wee na-ewogeli ya ọbara ahụ eji kpọgbuo ya n'obe, dịka ha ji wee bụrụ omenala na be ha, bụ na a na-eme ka ụwa malụ na chi ha anwa na-eri aja kwamgbe kwamgbe, kama na ofu ugboro nke a ha chụchalụ na-ekwesịghị ị na-achụzi ọzọ, kama a na-echetara ya ka ahụ o rigoro, na a na-ekwu ya na ọ ga na-erikwu ya kwamgbe kwamgbe, agbanyeghị na otego eji ya bụ nwa amadi wee chụọ aja. A na-emekwa emume ncheta ya. Ncheta ya ahụ bụ na a na-echetara ya kwado akwa ụbọchị, si ya na-ekwe ike ọbara a nwa gị a achụrụ gị na ya nwụọ. Ha chọzie ka ndị be anyị chefuzie nke ha, ka ha ghara ịra echetazi nna ha ma ndị chụọrọ ha aja. Maka gịnị? Ha nwa chọrọ ka ị bụrụ onye odibo nye ha, site n'iru wee ruo n'iru. Ha na-echeta nna nna ha, na-echeta chi nke ha, mana a chọrọ ka ị cheta chi nke gị. Biko na ọ bụrụ na ị na-echeta chi nke gị, chi gị anwa ga-echigheta azụ bekụzibelu gị ihe dị omimi, dịka egwu anyị na-akụgasị, dịka anyị si wee kwugo ogo ndị ụfọdụ. Maka na ochi anyị akụzichiela anyị nri anyị na-eri, anyị amagoro ihe bụ ọkụ tutu nwa onye ọcha abịa obodo a. Anyị na-eshi nri na be anyị a, mana mmụọ anyị na-achụla aja bụ ihe na-ekpughere anyị ụmụ ọtụtụ ihe a na akwụkwọ mgbọrọgwụ ụfọdụ anyị ji eneta onwe anyị wee dị ndụ tutu ha wee si na be nke ha were bịa. Mana ha abịazie wee sị gị hapụchi gị anwa ga na-akụziri gị ihe, hapụkwa ma mgbọrọgwụ gị, maka ọ bụrụ na a na-akụziri gị ihe a niile gị na ha ya ara nụ. So ha nwa sizie gị mechie nke gị anwa, ha nwa na-aga n'iru na nke ha na-achụkwa aja, a na-ekpugheru ha ihe kwa ụbọchị ọbụla ka a ga-eji wee mekwa ụwa ọkawanye mma. Ọ dị mma. Ọzọ ekele gị, ọ ga-adịrịrị gị na mma. Ọ bụ ọzọ dibịa Chimereze Chiayaweze, eze omenala na Ụgbọọka nke dị na Nkanu East n'obodo Enugu, na-akọwara ihe gbasara aja na ihe miri emi ụfọdụ. Ewere ka o si dị gị na ịchọrọ ịjụ ajụjụ,
ịkpọ na osi ebe a pụọ maọbụ na-enwe nke na-enye gị nsogbu na 080-327-77802 ya bụ 080-327-77802 080-327-77802 gị na ya kpa. Mana ugbu a unu ga-akpọbazi wee jụbazi ya ajụjụ nke ọ ga na-asa ozugbo na ịkpọ na 080 ya bụ 090-977-11009 090-977-10 ya bụ 090-977-1009 maọbụ 090-231-11009. Anyị bịachitezi azụ na-enye ụnụ ụmụakara ekwentị ọzọ unu akpọbazi ka anyị lee na fa na ma bịa. Abụ m Chizzy Ani.